ọda onye bụ na nwanne ya o mmadụ ebu na nwanne ya nne m onye bụ na mmadụ ebu na nwanne ya ị na-ebu nwanne ya ka ịkpata ego ị na-ebu nwanne ya ka ịkpata ego oyi ọdịba ọmayo onye bụ na nwanna mmadụ ebu na nwanne ya onye bụ na nwanne ya na-ebu nwanne ya ka ịkpata ego gị na onye ga-eri ego yi ịkpata ego gị na onye ga-eri ego yi ịkpata ego gị na onye ga-eri ego ya o ịkpata ego gị na onye ga-eri ego nwanne yi igbo nwanne yi amosi gbuo nwanne gị na onye ebili amosi gbuo nwanne gị na onye ebili gị na onye ga-echi okwu enu n'ije ụwa solo Upright Studios, Zander Vibes. aha ọnụ na-eli agwagwa na-abịa aka aja butere ọnụ mmanụ aka aja butere ọnụ mmanụ kọdịba ọmụma mụ enu vụrụ chimanya kọdịba uchimivu ụwa vụrụ chimanya kọdị ọkọmọnụ enu ọ bụ ibu chukwu n'ije ụwa nne mụrụ mụ zụrụ mụ ọmụrụ nwa zụrụ nwa ọmụrụ mụ zụrụ mụ nwa zụrụ nwa ọmụrụ nwa zụrụ nwa ọmụrụ mụ zụrụ mụ ọmụrụ nwa zụrụ nwa ọmụrụ nwa zụrụ nwa ọmụrụ zụrụ mụ ọmụrụ nwa zụrụ nwa ọmụrụ nwa ai